Papa, Ile, Kiswahili, Kiswahili. Ifere ya. I got shot! Bịa hụta. Bịa hụta. Targets in sight. Tango down. Hardpoint locked down. Hardpoint contested. Enemy in sight. Hostiles have captured the hardpoint. UAV recon standing by. Repeat, UAV recon is standing by. Hardpoint is ours. Hardpoint contested. Hardpoint contested. Be advised, hostile vehicle inbound. Down. Predator missile on standby. Enemy in sight. UAV online. Hardpoint identified. Capture the objective. Hostiles have the hardpoint. Predator missile inbound. Hunter killer drone deployed. Hardpoint contested. Be advised, hostile predator missile inbound. Enemy contact. Hardpoint lost. Hardpoint locked down. Hardpoint contested. Contact with enemy. Hostiles have the hardpoint. Hostiles have captured the hardpoint. Hardpoint identified. Capture the objective. Hardpoint Contact lost. with enemy. Boom! Headshot. Enemy in sight. Hardpoint is ours. Hostiles have the hardpoint. Enemy contact. Friendly hunter. Target down. Enemy contact. Hardpoint contested. Hostile Predator missile inbound. Targets in sight. Be advised, hostile hunter killer drone inbound. Contact with enemy. Hardpoint locked down. Friendly Predator missile inbound. Hostiles have captured the hardpoint. Hardpoint is ours. Targets in sight. COD. Bring us COD. America. Okay, ọ dị Hardpoint lost. Ya ka ma na-agba. This thing, eh? Iji phone anyị wara onwe gị. Enemy contact. Phone ga adịba. Locked down. Ọmọ tí player kí náà. Hardpoint contested. Okay. Enemy in sight. Yeah, before I bought kụziere m this thing. Hostile Mana ama hunter m na killer eweta drone paadị sef inbound. na mma agbatị ọfụma. Ọ na pad gị agbata Na ego I like it. Ọ pad gị eji agbata ya ọfụma. Capture the Pad objective. gị eji agbata ya ọfụma. Ee, eji m paadị ihe mma agha ndị mmadụ n'aja. Ọ wụ ji phone ka ya. Ka paadị. Pad ji phone ka ọ pad Hardpoint ji contested. Hostiles have captured the hardpoint. Enemy contact. Wireless pad. Ee, that wireless pad ahụ. Ego ego ya. 12,000. Edit gwara m ya ahụ. Ọ dị n'elu gị na 12K. Pick it up, team. Contact with enemy. Ị na-emezi screen. Ị bịara igosi m ihe ha agbagbuo m. Hardpoint contested. Hardpoint lost. How many Hardpoint how is many people ours. na-eme? Hardpoint contested. Down. Hardpoint contested. Hostiles have captured the hardpoint. Contact with enemy. Hardpoint contested. Kamera nọ. Targets in sight. Tango down. O ji kamera ahụ mesi. Kamera, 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 kamera. Ọ kamera gị ji see m. Be advised. Hostile hunter killer drone inbound. Ndị ekwe m, ee, Capture. mgbe ọ hụrụ nke, mana ọ dị ọ dị same With night. enemy. Mana ọ nwụrụ ahụ. Ihe abatị m. Hardpoint locked down. Ka m. Ọ dị ya nwere pad. Mba, ụgwọ pad. Enwe wireless pad na. Hardpoint contested. Hostiles have the hard. That thing ijiri ị na-emove da. Bigger boy, bigger boy, bigger boy. Ndị ọkwa ndị ụka dị ebe a na Ehe na. Foonu ahụ, ị maghị nweta ihe niile chọrọ. Nwaanyị a nọrọ ka ji na-agbagbu gị ebe a isi. Bie nweta ka. Ee. Ọ nwere onye nke na-eyuzu ya anụwa. Sa na abụ. Hey! Jesus. Mana maazị, ama ahụ nwa ga-ahụ chere ezi, ma mma wonder ka ahụ ọ dịkwa Aka. Ee. Ka ma ezu m asala. Ị gara alụ tin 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 tin. Ọ sị woo. Ụgbọala dị isi. Ọgbara na-aga otu ọ mụrụ mmadụ ọkụ na-aga. And ọ mụ ha awa ọkụ ahụ iwu ugwo. How are you? How are you? Say fine. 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 Say fine. Fine. Ọtụtụ ndị gamers ma ahụ online, ha na-ekwukwa view well well, millions of views. Ee, ha na-esi nne. Ma ya na-edozi enwe. I swear, ọ ya ka m ga-agwa Chizindi, ndị ọcha, etu a Chizindi na that guy ewu Chizindi, that guy, ihe ọwụna wu game, wepụrụ ya anya. Ọ na-agba. Ụdị mmadụ a ndị ọcha kpata ya aka, ee, ndị ọcha kpata ụdị mmadụ a aka, ee, ime ya ome, afọ ha n'ihi ozugbo, akpọrọ ya kpokpuo na somewhere dịka indọstrị. Ọ na-agbaso game, a na-akwụ Hardpoint ya ụgwọ. identified. It's too close. Fight harder. Ya na onwe ya, ọ ya ọ ya eme nwunye ya mere ka ọ na ọka. Hostiles have captured the hardpoint. O tewe sef m chọrọ ime ya, ọ bụ onye agbakọ mgbe m nwe afọ anọ. Hardpoint Yeah, locked normally down. now. Hardpoint lost. Hardpoint contested. Enemy contact. Hardpoint is ours. Hardpoint contested. With enemy. Tied for the lead. Hostiles have the hardpoint. We've taken the That lead. guy, ah, ya ogwo, na-aṅụkwa bịa data, ọ kwasị ọsọ ya. Hardpoint contested. Hardpoint contested. It's too Baba close. tinyere Fight ya aka elu. harder. Hardpoint identified. Capture the objective. Enemy in sight. Hostiles have captured the hardpoint. Tied for the lead. Ịmakwana okwe ha download na phone, mụ sịla ma egotere ya iPhone. Emego m ọda dị iPhone. Ọ bata eburu m ụzọ download that thing. Guy, ịma mmadụ ole mpatagworo ịmakwa I got shot. Hardpoint locked down. Hardpoint identified. Capture the objective. Ọ dị ojiji ma mara ịgba machineries mana amaghị ka ọ dị. Enemy contact. Hardpoint is ours. Ya agbafete egbe. Ah, a ga-aga ma helicopter ebe a. Ee, Enemy in sight. Na ṣe gbagbuo nka mma achọ ka guy ya nkwakọ rescue o kpọ helicopter ka nyere onwe helicopter wara onwe ọ bụ ahụ nkwado mgbe ha akwụkwọ ihe nnukwu a kwesịrị Contact with enemy. ahụ ga-abụ izu ọzọ kama na ọ maka na ọ ga-ekwu. Hostiles have the hardpoint. I got shot. Contact with enemy. I got shot. Hey, run. Ị na-ada atụ egwu. Hardpoint identified. Capture the objective. That one happy. I mere research eziokwu. Hardpoint locked down. Enemy contact. Hardpoint contested. Hardpoint lost. Enemy in sight. No vibe, no money, no respect. You never no respect. Ihe ndị m na-eme. Ị ma na ndị a dị o nwere this boy Gafia Goodness. Goodness, because no God, God, godness. Mami ọ dịrị ebe ahụ. Capture the So objective. ha na-abịa ha jiri bọmbụ ha tụọ ogbuo like mmadụ abụọ. You understand? Ọ nwere ike icheta gị ozo. Adịghị adịghị eme ọdị ọdị ahụ. Ọ mbọ ahụ ọ lụkara egwu. Ga-achọ ka nna anyị ga-wụrụ sniper gba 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 ha ofu ịgbata ha ofu na sniper wụrụ. Hostiles have the hardpoint. Enemy contact. Ebe ụlọ na-agbakọ mobile sef. Ọ nwere ike na this one is very very Pop mobile ka mma hụ ha ma ụmụaka eji mma gbakọrọ. Ọ ịmago katu ọdụ ọda real. Ya ka m ji gwa before mụ. Si na ọ dụcha da real. Pick it up, team. Enemy in sight. Target down. Enemy down. Targets in sight. UAV recon ready for deployment. Ịma the guy like me research now. Hardpoint is ours. Ihe ọ na gbasara Drone on game standby. ga-echu the guy Capture ụra. the objective. Agbara ndị onwe PS2, PS1, PS3, ihe ọbụla. This, all this Hostiles have captured the Mission hardpoint. Impossible, Machinery, God of War, Resident Evil. Enemy in sight. Hardpoint locked down. The clearance to one. Mkpọrọ aha gị bụ mma. So ndị ka ndị ọgbata phone nke akwụkwọ the whole game ọwa na-achọ. Mana onye nke ma atụghị Predator missile on standby. Mana ihe nweta na YouTube ma ọ na Xbox ma ọ na PS2. Enemy contact. Hardpoint contested. Gbagha aja. Even Mission Impossible sef, I got shot. Contact with enemy. Headshot. Enemy in sight. Changing mag. Hardpoint Na contested. nchekwa mmadụ ori na. Hostiles have the hardpoint. Boba. Hardpoint is ours. Hardpoint contested. Ọnwa ọgwụ a na- Hardpoint contested. Capture the Enemy objective. contact. Enemy down. Hardpoint locked down. I don't know how to do that. Hardpoint contested. Reloading. Enemy in sight. Enemy contact. Reloading. Cover me. Hardpoint Hardpoint contested. Ọkwa mụ na-agbatara ndị a game ndị otu m enwe dị ya mma agbahie. Contact. Capture the hardpoint. What do a para sniper? I did sniper. I swear. Adronic. Wute ha ekpọ ha aja were ite ha. Adronic na-egbu. Nke ahụ aka ọ dị ọkọsị. Ọ kọrọ ka onye n'ụlọ oru eme ka achị okpuru ihe ọkụ nchi. Ọ ga-adronic. Mission failed. We'll get them next time. Ekwu okwu dị na nte nye adronic. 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 Ọkwa nke yuzuru eyuzu. Akpọrọ ọkụ mmiri maka pawa niile ka nọ eleta onye tinye. Two, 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 two. Gị na ha na-akpakwa ma gị na ha na-bụ onye ị na-agba gị. Ọ na ka m na-ekwu na onye nke this boy ihe onwe na friend request eh. Gbagaga ọsị ha bịa ka ha gaa training with you ya batụrụ ya. You are the jump leader. Good luck. The guy, even characters o use were agba game agba mara. O nwere nke o use, o nwere nke o use mma adụ ka yeah. Mma adụ ka yeah. Ọ dụ ka ndị mmụọ. Ọ dụ ka ndị sometimes o use ụmụ nwanyị. Ọ nwa ga-ere eyuzu mgba mma gbaa gị ọsọ. Hey! Enemies onwe ya. Funny people. Mhm. Welcome to Battle Royale. The match is about to jump. Okay. Ah. Get ready. Nke a, and before ọgwụ, before ọgwụ. There we go. Ị nwere ụlọ udu 4 here. Mma ama mana ọ nwere ga wacha na ọ nwere ihe nna ọ nwere ga ga ya ọ nwere gbara oge ahụ mee nwa na otu a gaa ọgwụ. Enemy si n'ebe a kakwa nkụ o. Ndị ezi ma Agwa ị mara a na-eme review ya ha ebe gosi sekụl were agụ time ogunde oguruola 1 before this thing ebido, ịghọta. Before match ebido, o nwere ihe a na-edebe ebe a. Okay, okay, na dịbụ aka ya esikwa. That thing is how many enemies nọ there. Ga ha ga. Okay. Like onye a na-anọ ebe niile ihe wee wee Ahụ enemy. m ya mma mma. But I don't have to go because na eji m egbe. So Ngakọ egbe m nwetara. Egbe ga-adịrịrị ime ebe a. Ọ na ụgwọ ndị otu abịa bụ akpọcha class. Ma ndị a ndị a Before ha ndị ozugbo onye ọbụla agbagawa nke egbe. na-adịrịta ebe a. The revived flight will arrive in 1 minute. And go upstairs. Ọ ga-ezi. Check ya ndị building ndị close. Chinonwe ndị careful. Check ya ebe ndị. Ọ bụrụ na onye ahụ hụrụ gba ọtọ maka onweghị iji. Na o nwekwa ihe m ji Ndị ezi. a agbacharịcha gwongwo gbago n'elu agbacharịcha gwongwo ndị ahụ. Ị gara buru ụzọ tawa ọsọ n'ime ọfịa, ị gara ụzọ ịgawa ịhụ na ndị otu ịhụ na ndụ ndị n'ime ụlọ nke asị. Na may dey cover me na. Chip terminal is This one almost like ready. that, may dey cover me. Even mgbe awa sef anyị ma drop, ị ga-ahụ ihe red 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 ahụ ya ahụ ka enemy. Yeah, okay, ndị ahụ na-adrọp ya ahụ faa. Ya ahụ ka enemies. Na-adrọp that one. Sometimes ọ wụrụ gụwa The red. safe zone is collapsing. Shrink zone, shrink zone ke ebe shrink zone si abịa. Ọ bụghị ahụ na-eme ọbịa na nke isi. Nke ahụ gwa m ya. Ọbido dry ya. Ahụgwo m ya. Ọbido na-eme ka ike na-agwụ. Ee. And ndị need ego na-eke ikwu away from the rest. Ahụgwo m the thing. Na-egbe egbe. Phone ebe ụra nọ. Hmm? Mba, ee, eme dị eme. Moto ọbụla ndị clear otu a ma a ihe 50, mana nke ndị ka ya mbụ dọst m gbagoro. Ihe dọkwa onye ahụ na-eme ya ahụ phone. Nka mma ihe n'elu. Airdrop is coming. Nke a nwa mmadụ. Ihe ọ nọpad ihe mistake. E nwere ike join ya dọrọ dọrọ. Ọ nọpad ihe Mba. anyị na Ị gaghị n'idiri join mụ a. The revived flight will arrive in 1 minute. Changing mag, cover me. Engaging the enemy. Awishiri ihe ewu ee mmadụ nwere ike ivu ha ma ọ bụ mbụ a nọ ebe a. Ọgwa nke Ịgwụla ọdụ ịma ụlọ ọdụ clear, ọ bụrụ ọdụ clear, ị mavuru ya ozugbo. Airdrop has been delivered. Nke ọ na ọdọkwa ogodo onye a. mara gị iji ebe a ofu ebe otu ofu sniper. Sniper of onye mmiri nọ fam. Ime gbe anyị. Adị gbata ha ofu ọ ga. Gbuo ihe niile ndị ebe ahụ ahara m ofu kel aga long range. Ebe ha na-agba egbe ahụ tinye na ya ma ahụ na system ịya achọwa mmadụ achọ. Ee, ọ dị ma the map dị very wide. Ọ ya dị mentin. Ahụ hostel Yeah, fight. yeah, yeah. Ọdụ ka nke ndị ọzọ. Mana ihe nke a na-enye ụdị ị na-achọ achọ ụlọ ụlọ tinye ụlọ. Ebe oge la ịhụ ya esi n'ime idu. Ọgbakọ ya abịa na-eju ife ije mara ha gbara ọsọ. Gbara ọtụ pụọ ahụ. Airdrop is coming. Ah, ndị niile n'ebe a na-anọ live. Ee, ha niile nọ live ya. O nweghị game ya agbado Call of Duty ma iji fonu. So ka ya ajụkwa onwe ka ọ jụkwa onwe ya. Mhm, na. Ndị ọcha jere iji ọgbụ ndị mmadụ. Nke a, onye kireti datịrị wa ajọ demon ka ọ wụ. Very soon, ihe a na-ahụ, ị ga- a ga na-eme ego n'elu. Ịmakwa Eziokwu. ihe na ọ nwere ego ole onye a m na-eme ekigodo ebe a sef ezugbo onye ama dịka giveaway ahụ onye nwe the game. Okay, well, well, well. O zugoro nyanwa ndụ ike. Olee m- The revived flight will arrive in 1 minute. Nwibe nwibe. Apa mi o. Engaging the enemy. Engaging the enemy. Enemy down. Nke nwanne nwaanyị anụ masị ya weta weta. Ya wetara m one bottle bịa, wetara m one bottle bịa. O juru oyi. Airdrop is coming. Ehe, this airdrop is coming now. Ndị ihe mma agụ ime. Ya ahụ na-evu ndị mmadụ na. Ha. Ọtụtụ na-evu ndị mmadụ wewe. Ọ, ndị- Enemies na. Okay. Ọ drọpụ ha. Okay, dogara ahụ isi drop ọkwa. Eh. Okay. Dịka ka m ghọtara. Kedu ma ọ gift m ma aga evu. Ike lụrụ egbu mmadụ ọfụma ya. Relocate aka ọ na 100. Airdrop has been delivered. Get the dog tag. Return to the battle. The revived flight will arrive. Okay. Ya ebe a. Dịka ozo. Airdrop is coming. Ọ fonu m. Mgbe enwere m data. Mma agakwala aga. Tino, ei, chere ka m dị ka m jiri aka m. O nwere onye otu m ma akwado m. Chip terminal is already ready. Revive ọ na. Airdrop has been delivered. Ee. Wispa m bụ moto na m ga-eji. The safe zone is collapsing. Na bọs a na-ama nki eru nwa ebe ahụ ọsịsọ. Ọnwụ nke ọbụla nwere dried meat, dried meat. Wispa ma agari di akpakwu sniper. Mgbakwuo sniper, it is done. Airdrop is coming. Okay, ebe ọ bụ Njide sniper, onye ọbụla ndị sniper ma ọgbagbute nwunye. Ma ala ma evugoro m the sniper. Evuru the sniper na. The revived flight will arrive in 1 minute. Ya set na. Ka n react na. React agni. React anụ, mee react. Wepụ ihe a. Gịnị? Ihe anyị na-agba gị. Ihe anyị na-agba gị wepụ ihe a. Boy. Ya ka anyị si ebido na, you know. You be our manager, you know. Yeah, this boy, yeah. Yeah, can do it. Bro, you know. Oh, camera. Papa. Papa, bro. Ehe, waiter. Solid. Na-aga ndị a ka ga-emekwa riaza unu emechago riaza unu. Unu ga-aga kọwara onye a na eh? Ọwa m na-ere onye na nwere ihe ọghọtakwa. Achọrọ m aja. Mana ebe adịghị arịa ya ma ka m ịbanye okay. Ịbanyere ni okay. Okay. Airdrop is coming. Mgbe ịma ihe ya eme dị. Your teammate has been killed. Get the dog tags and help them return to There the we are. battle. Airdrop has been Jesus, Jesus. Okay. Mba. Ka nna hazi na nweta. Jesus. Jesus. Ka ebi ya gbara m ebe ahụ. Ewo, lekwa ike ọbịa oo. Lekwa ọ kpụchakwara ala. Onye gburu m gị ya nga ya. Hai. Oo, ehe. Ọka mma ere ọgbọ bufuru m. Ọka mma ere ọgbọ bufuru m ya. Temerie. Elere achịlị mma ọzọ. Ere ya dere taịm a ebe a na. Ya wa ya afta iwu ha ya ekposa. Ndị ya ejidekwa. O mezi ọ dị izi nketa na. Ee. Ndị ama ọ ndị amaghị ihe na-asụ ọbụla ada nọ. Hey, apata sniper. Ee. Welcome to battle. We can land here. I know everything. Oh. Uh-huh. Abeg, where we dey drop? Until finally, na there I dey go. Hmm. Èrò ọhụụ ọgbọ mmadụ. You know, I pay me here in Sandra, we must be she water. Okay, man, I should send it. Off. Why you can just one oh God. I'm not going to Gbanye mmiri aka. Ebe mbụ nsisa ndị ahụ nke a bụ ebu ụzọ mee nke taa dịkwa afọ ya asa gị maka alọba na afọ Tọrọ ka ọnwụ ozugbo. alọba na asị na ọra lọọ ka mana abụ mmiri na mma anyị ọra mba ya isi Ọ lọgbukwara onwe ile ọka. ọka mkpụ ebe ahụ. Ya, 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 ohun tí wọ́n ní láti ṣe like this rí dáwọ́ èyí wọ́n á fún mi sọ fọkọ. Na gịnị mere? Agwa gịnị Calm down. Agwa gị na episode ka a na-eshut. The revived flight will Agwa gị arrive na in 1 episode ka a na-eshut. Anyị eme episode 1, episode 2, episode 3. Agbakọ aka here here aga. Emere agba nke na catapult ya bụ otu. Oh, sorry. This side down and add now. Oh, the remaining one. No, Yo. this one, this last one now. Can put can put it you now, you now. Yeah, but online. But I don't know miracle. I want to this guy. SS go distribute. But online, you know now. I met it. You know my boss now. Now you be my director. You know. Now I can I can. Chip terminal is almost ready. Like yeah. That is you want man now. You. The safe zone is collapsing. Engaging the enemies. Cover me. Reloading. He's gone die. Taa gịnị a na-egbu oge kwanụ? Our vehicle is about to explode. Airdrop is coming. The revived flight will arrive in 1 minute. Na ọnụ mechie ya esi mkpụmkpụ oyibo. Airdrop has been delivered. Ọ ka anyị nyelu gị na foonu unu ahụ. Airdrop is coming. Airdrop has been delivered. The revived flight will arrive in 1 minute. Engaging the enemies. Enemy down. Oi, Gego. Boss, bụrụ abamesen go the street iwu nchi ka esi ebiri na ọ esi aha side were ihe gawa n'ime ka ọ ghọta ka mma na anyị awụ ọkụ from outside abatụwa shọ ịghọta Just go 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 biscuit. Eme ha oyibo adịrị ụlọ ọrụ this boy. Mo para oyibo pachie ka. The airdrop is coming. Airdrop has been Airdrop has been delivered. Airdrop has been delivered. Chip terminal is almost ready. The safe zone is collapsing. The airdrop is coming. Airdrop has been delivered. Ihe emeka ha na ọgwụgwa mgbe ji chọ ka eme ọ bụrụ na onye mee nke ọ gawaji ya mezie nke ihe dị ụtọ ka eme nke eme nke Okay, all different story with that one. The airdrop That is one coming. ahụ different story, what the same story. Okay, mana ọ nwere ike ọ bụrụ na ọ bịachi join kwuo unu na ya. Okay,